eji m n'aka na ị nụrụ ya nke ọma. Aka niile aha yi n'otu mana ha dịcha oke mkpa. Onye ogbenye dị oke mkpa, onye ọgaranya dị oke mkpa. Na-aghọta ya bụ ihe. Anyị awụchala na mgbede a maka ihe omume anyị bụ aka aja aja. Nwanna, kedu ka o si aga? Ya bụrụ ma ị dọhịkata ọ naghị akụba zuo ike mana ego ivukwala ọpụ o aka niile aha yi n'otu. Everybody hear my diversity. Oh, this world na so. If you no get anything in this world, make it no jealous of people wey get you. If it better for you in this world, make it no love of people wey no get. Na so. Na God to create anybody as he be. And God do not want anybody to suffer. He be give by nature, try to help me as he be. Be small by nature, try to help me as he be. Be handicapped, make it no vex at all. Did it somebody see? Now he take mystery. Aya, no gonna. Aya, no gonna. Aya, in this one I so. Aya, in this one I so. Aya, in this one I so. Aya, no gonna. Aya, in this one I so. Aya, no gonna. Aya, in this one I so. Something that's a small, something that's a big. Eji m n'aka na ị nụrụ ya. Some fingers dị small, some are the big yo. Mana ajụjụ wee bụrụ kedu ebe i belongoro? Clara o, kedu ebe i belongoro? Ọ bụ ndị nke short ahụ ka ọ big? Big, long. Ị ga-awụnụ big. Enwe ihe ga-eme n'ụwa gị ikpere na i belongoro na short one. Mana elewakwa enwere ike i belongoro na short. Kedu ka i si belongoro na big? Ọ bụ ebe m nọ. Ihe mma big. Onye bugara gị ebe a? Ọ bụ ebe m nọ. I just rotate ahụta onwe gị ebe a. Anọ m in between, anọ m n'etiti. Gị na-akọ. Mụ anọ na long. Ịwa aka okpotokpo. Gịnwa. Gịnwa wụ that long one. Longest one, ọmụ. Ọ dị egwu. Ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ bụ otu aka anyị si anabata ọnọ n'ihe omume anyị bụ aka aja aja nke ụlọ mgbasa ozi Eko FM 100.7. Binye omume ahụ anyị na-anọ na-agwa gị na onye rụọ ya erie na ọ bụ aka aja aja bụ ya butere ọnụ mmanụ n'ụkwụ nọrọ ọkpọrọ aka nọrọ ọkpọrọ agụrụ egbu ọnụ gbuo afọ pịam. Ọkwa anyị gwara gị ya gwa na o nwere ala ka o sikwa elekere 5 nke mgbede a na anyị ga-awụcha maka ya bụ ihe omume. Lee elekere gị, ị ga-ahụ nnọọ na o jirila nkeji 9 gata elekere 5 nke mgbede. Anyị awụchala maka ya bụ ihe omume anyị mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa. Nwaanyị ọma onye aka okpotokpo aka ogologo kelee ọha na eze. Igbo ndị ọma mgbede ọma n'otu unu mmiri ụna na ọ naghị ka o si ada. Asị m ya gaziere unu ndewo. O wee bụrụ ya ka ọ dị ozugbo anyị na-emecha program n'ụtụtụ ekwentị m ama na ekwentị m ebekatala 7 missed calls. Gịnị mekwara 7 missed calls? Chere n'ụka nkọrọ na-abịa. Chineke mee. Ana m ekwu ihe mere anyị ji wee gị ihe agba chere n'ụka nkọrọ na-abịa. Mebu ekwentị ọ bụ onye otu onye ọwụ fan ji ego anyị n'uche na mgbarakwa bịa na o nwere ọkụkọ dị stranded n'ihi agba. Na o nwere ike iwu ọkụkọ anyị ahụ sị so the stranded ugbu a ya sị si ya describe kenem ya ya ha si ọ chọghị oke ihe ya snap ya picture forward ọra m ya
ya bụrụ na ị nọ na Facebook na mgbede a ị nwere ike ịhụ ọkụka ndị midia anyị biko unu ga-agbalị tinyetụrụ ha vidio ya gwa ọkụka a na-ekwu okwu ya meele ọkụka tinye ya yikwara ọkụkọ ma ahụ mana ọkụkọ bịara bịa kpara ahụ otu ihe agwa m na ihe ọbụla na-eri nri na-akpa ahụ na ọ ga-awa ọkụkọ ịma English fowl ọ na-eto fomfom mere njise gị ngwa ka anyị gake n'ihi agwa jee mara ma ọwa ọkụkọ anyị dị ihe ahụ mana ọ tụrụ n'anya na arụrụ ebe ahụ gị bido pawa na ọkụkọ a na ọwụhụ nke anyị na o buru ibu nke a mekọrọ nke anaghị m aghọta gị ụsụsụ zuru m ahụ ịmakwa speed m ji malie hie mgbe ị gwara m sị kalakala asị onye nwere ọkụkọ dị stranded na esigwe na kwọ masị gị ngwa ka anyị gara godo ngarụ ịma na-anụ otu amacha ihe mere n'ahịa ala si anyị garuo ka anyị garugodo agaruo uche mụ na ga agarara shi nga amakwana m na ị gara gị dọmụ ile m otu se m si ebe ahụ agarala m gara garuo ebe ahụ si gị uche ihe awụ na ọkụkọ ọhịa lejie nye ọkụkọ anyị ihe awụ ọkụkọ anyị ọwụghụ ọkụkọ ahụ na awa fowl amakwa m ihe m ji ekwu maka okwu a ọ bụrụ na aga na ya wụrụ na ihe awụ ọkụkọ ndị ọzọ na awa chicken ha ga-eme gị arrest na awa chicken ha ga-eme gị arrest ana m akọnsida ịga ha bak ga nwụrụ ọkụkọ ahụ ịma English fowl ne biko ndị midia anyị ole ebe ọkụkọ ahụ gara tinye ya ka ndị nọ na Facebook nwee ike hụrụ ya onye ọbụla hụrụ ọkụkọ a ga-ama na trutru ọgwụ ọkụkọ oke kedụkwana onye gara aga were akpa ọcha na-awụghị m nwa ọkwa gwara gị na akpa ọcha ka m manyere ya na nke esi m oke red ichefuola ọ bụ akpa red ka m manyere ya nụ lekwu ya lee ya biko ndị nọ na live na Facebook na mgbede a ị gaa live na Facebook na mgbede ị ga-ahụ ọmalịcha ọkụkọ a na-ekwu okwu ya the first one I released picture mbụ ọkụkọ ahụ ebughị ibu like this mana ugbu a lee ya ọkụkọ akparala ahụ ndị mgbe jitorulakwa n'otu ịjụga English maka ha bịa ma uche aka m esokwa ya o nweghị onye na-ejide anyị ọwa ọkụkọ anyị n'ihi ya ị ga-agaghachi steeti CID gba ndị steeti CID na anyị ahụ na ọkụkọ ahụ ngwanụ prepare yiwa maka ịga Thanksgiving on Sunday gị na-akọ ihe awa ọkụkọ anyị I know my fowl mam biko ama m my chicken ma amara m amakwa m ihe m ji ekwu see I make I reduce my voice ka ndị mmadụ hapụ no increase the volume abeg o amakwa m ihe m ji ekwu ihe yikwa ọkụkọ ahụ ga-apụkwa gị ebe ahụ na ha nwụchi anyị kemgbe anyị nọ na-ekwu na-atụ ọkụkọ ahụ aka na-arụ ya aka o nwere onye pụtara sị na ọwụ nke ya ọ bụ ihe ị ga-ajụ from ya to ihi agwa ọkụkọ adị stranded Clara inwe ndị ịhụ na o ikeri eriri n'ụkwụ ihe akwa gwara gị na ekenyere m ya n'agbụ isi ọ nọ na keji ka iwefụta ya ọ bụ na onye so na-apụrụ ya picture sị ya maka ị na-forget ihe and I don't like it ị na-echefukarị ihe and I don't like it I don't like it o nweghị ka ị ga-esi hụ ọkụkọ ị na-aga ya ma na ọwa anyị nwanwe na our fowl be this so we no get another one na our fowl be this so now our chicken be this so we no get another one now our chicken be this so ọ bụ ihe Chineke na-eme o wee bụrụ ya nwaanyị ọma ama na obi agbawala gị o nweghị mgbe ekpere gị bụ na anyị ga-ahụ chicken a biko now that isi m ga-achị na state CID ị ga-enye m ego m ji emechi ya maka na emego m ntrede ego ole 50,000 nye m 50,000 m ji emechi case ọkụkọ wee ego ole nye m 50,000 ya bụrụ na ndị uwe ojii ga-abịa ịkpọrọ gị sị ha bịa kpọrọ gị ka m zuo ike ọ dị egbe ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ ụnụ manụ ka anyị si eme ya ịhụkwara na mgbede a n'ihe omume anyị bụ aka aja aja mụ na nwaada Clara nwoke ọcha ga-abịa nnọọ jikọta aka ka igorobe nyụọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ oyi gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Godwin Ọnụọha ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ mkpọ na-abịa anyị awụchala bụ na anyị awụchala ịlakpa azụ ọbụla adịghị na ya ka ọ dị tupu anyị eluba ajụjụ anyị ji wee wụcha na mgbede a anyị chọrọ iji ohere a mee ka gị bụ onye na-ege ntị mara na ihe omume anyị bụ oje zuru obodo bụ ihe omume ahụ anyị ji ewetara ọha na eze kwa ọnwa ọbụla nke ọnwa a adaala n'obodo ụmụdibịa kụrụ na nke onwe ya bụ nke dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo ị bụrụ onye obodo ogene
ka m mejere Gini ka m mejere ihe ị bụrụ onye obodo ụmụ dibịa chebiri ya anyị Satọde nke a na-abịa abịa gachaa nke ọzọ ya 25th of this month anyị nọ n'ime ya oje zuru obodo ga-ada kpọmkwem n'obodo Gini ụmụ dibịa ime ebe anyị ga na-eme ya na Comprehensive Secondary School ụmụ dibịa ị kpesara ime ebe ahụ ebe ahụ ka anyị ga na-eme ya bụ Gini oje zuru obodo cheta na onye ọbụla mabutere oje zuru obodo amabutere 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ so ya onye dị otu ahụ na mmadụ abụọ ma ọ bụ atọ onye eze ya ga-akpọnye ya ha ga-ayere bịa n'ụlọ mgbasa ozi redio anyị agbakene ha ajụjụ ọnụ jukene ha ihe na ihe obodo ụmụ dibịa na-asọ na nke ha na-anabata ihe mere obodo ụmụ dibịa ji wee bụrụ obodo pụrụ iche o wee bụrụ ya mgbanụ ka ọ dị n'ihe omume anyị bụ aka aja aja nke taa o nwere ajụjụ dị oke mkpa anyị chọrọ ilebakene anya ka sị na a bịara bịa nye gị obosara ala ha ka gịnị nye gị ukwutukwu ego gbara ọkpụrụkpụ sị gị ngwa jee kọwa ugbo kedu ihe ị ga-akọ hello ka sị na o nwere ka esi nye gị obosara ala buru ibu nye gị ukwutukwu ego sị gị enwekwala ihe ọzọ ị ga-arụ ya wụrụ ọrụ ugbo ka ị ga-eme gịnị ka ị ga-arụ gị kọọ ugbo kedu ihe ị ga-eme gịnị ị ga-akọ gịnị kwanụ mekwara na iji họrọ ihe ahụ dịka ihe ị ga-eme gịnị ị ga-akọ nke a bụ ajụjụ anyị ji wụchaa na mgbede a n'ihi ya imere ọsịsa ị ga-agbalị kpọbata site n'akara ekwentị abụọ 0911-2022 0911-2022 maọbụkwa 0707-454-1014 0707-454-1014 maọbụ gị gaa na Facebook anyị gaa ebe ahụ gaa kiriwe anyị ruo na Facebook na mgbede a chọwa Eco FM 100.7 maọbụ gị dee naanị Eco FM jiri capital letter dee ya kliki ịkpam kiriwe anyị live zibatara anyị ozi na ya bụ ajụjụ anyị jụrụ gị na mgbede a ya bụrụ ma anyị lọghachie anyị ejizie nwayọ nara ọsịsa gị na mgbede a n'ihi ya ka ọ dị nọrọ ebe ahụ agagharịla agagharị anyị lọghachie ebelebe egbukwe n'elu ebelebe emekwala ngagharị It's the sound of the city. 100.7.
arụsị a na-aṅụ erie na ndo aka aja aja bụ ya butere ọnụ mmanụ ụkwụ nọrọ ọkpọrọ aka nọrọ ọkpọrọ agụrụ egbu ọnụ gbuo afọ pịam anyị awụchala maka ya bụ ihe omume anyị bụ aka aja aja bụ ebe anyị nọ na-ajụ gị na mgbede a ka a sị na o nwere ka esi nye gị obosara ala ha ka gịnị nye gị ukwutukwu ego si ngwa Clara o ka isi na gị were ala were ego ngwa baa into agriculture ịkọ ugbo ọwụghị agriculture ndị nke ịkpọ ụmụ anụmanụ ndị ịkọ ugbo na gịnị ka ị ga-eji ya akọ ọ bụ ihe anyị chọrọ ịnụta n'ọnụ gị na mgbede a obi nwa aṅụrị this evening obi na-aṅụ na gị biko Chineke azago m ekpere m reduce your voice o ọtụtụ ndị ezibatala ozi na ihe awụọ chicken ha o nwere onye na-ekele m da chicken online ọ bụ ihe weta evidence ọ bụ ihe ịbịa na-ekwu na ọchikin go weta evidence ka anyị hụ ihe agwụ chicken m ọtụtụ ndị ezibatala na ihe akwa dị afa chicken ịma na English fowl na-etofu mfom ị chere na ọ ga-awụ the same size so ya nwa chicken tofiziri etofe tofere gịnị ọ fertilizer ka o riri tofere gịnị onye ọbụla hụrụ ọkụkọ a ga-amakwa na ọ ya biko o nwere rapid growth too much o nwere rapid gịnị ka a na-akọ velocity growth ya wụ special ọkụkọ ka gbawa too much ka ọ dị n'ihi ya bụrụ na ị nwere ọsịsa na ya bụ ajụjụ anyị jụrụ gị na mgbede akpọbata tinye ọnụ n'okwu nke a kụchapụla ewo gịnị na-eme gbalịa kpọghachi isi na enye gị ego gịnị ka ị ga-akọ ama akọ japụ bịa kụọ ya akpụ mgbajapụ ma akụ ịma ka esi agbajapụ chere nkọ akpụ ma akọ ya ụgụ sọrị okay ịma enwe mgbe ụgụ ga-emecha ya oge ya aga ịwala mgbe ahụ ejila m ya kpaa ọtụtụ ego maka ụgwọ ụkwa ahịa ugbo ogo na-ada n'ọnụ mbịa mecha ka nke ahụ fee ma bịa fesi akpụ m ịwala okay ma bịa ntorobịa mejimakpa akpụ ahụ maka m ga-efu okwe ya ịma enwe ndị na-eme 6 months nwe ndị na-eme onwe ya ịghọta depending on the species of the akpụ okay bịa ma bịa vụọ ya ghee ịchọkwanụ si m resi gị n'elu ma eresi gị n'elu ga evụrụ jiri ghọla ga-akwụ m ụgwọ n'elu ga avụrụ a na-eme ya ị na-akọwa na akpụ ga-enyegbu ihe oge nyegbu ihe ịchọrọ maka na ihe awụ nri ndị ọbụla chọrọ iri oge ụkwa ihe onye ọbụla na-eri everyday eme ihe m nwa na onwe m ga-eji nke m eme onwe ka m si hụ nkwutukwu ego dị otu ahụ Clara nwoke ọcha ịhụrụ ịzọ plantain nzọcha plantain ebe olewe ma ọwụ nzọ akị bekee si gị nye m time akị bekee wee ego uche mana enwere akpụ m ga-agba ka m gwa gị o akị bekee na-enye returns karade mkpụ gịnị ka ị na-akọ ihe mana enwere akpụ m ga-agba 6 months 7 months ma vụọ ya kwụlahụ another one ịma okay akpụ ndị na-eme mkwanụ na ala ya nwee manu another thing m ga-elebakwa anya wụ pọpọ ịma na pọpọ ụfọdụ na-edeliver under 6 months ya amịwa o nwere pọpọ ndị na-anọ 4 months ya amịwa ya edeliver agbara gị eziokwu no imagine ebe ị bịara bịa were obosara ala ahụ gị na-enwe ihe dịka 1000 stamps of pọpọ ịma pọpọ anaghị acha ofu ugboro pọpọ anaghị acha gịnị ofu pọpọ awụ ihe na-acha otu ịcha naanị otu pọpọ nwere ike ịcha 5 7 otu mgbe otu ukwu pọpọ tụlee eke n'ebe ị bịara bịa kụọ ihe dịka 1000 stands of pọpọ iku ga-anọkwa ya ihe a na-agba gị weterela loads of pọpọ ngwanụ kụwa ka ehima akụwa ogo na japụ gị na-akpụ gbalụwa gị na-akpụ gbalụwa nke mụ nwawa akị bekee pọpọ ma ọ bụkwanụ gịnị plantain ama m echọ ihe ga-estres gị ama m onye gwara gị nke ahụhụ dịkwanụ na ya gịnị like japụ ị ga-avọ ya nke mbụ o nweghị ebe ahụhụ na-adịghị onye ịchọrọ ịkụ plantain ị gaghị eme ya mana ị ga-emene ya mana ị ga-abọsachi gịnị ka ị na-akọ o nweghị ebe ọ dị mfe o nwere ụzọ esi aga Mbaise dị n'iya na-akọ n'ihi ya ka ọ dị kpọbata nyeke n'anya ọsịsa na mgbede a ọ n'ebe ahụ ndewo ị nọ n'ime redio papụta o apụtago m ebe ahụ ọ bụ Obisko from ebe ma na-akpọ enye m ukwutukwu ego nye m obutere ala ihe m ji akọ dị abụ mma akọ abụ
ana m eke abụọ ka abụ kedu ebe nke fọrọ afọ bịa kụzie ya nkwụ ndị a na-anụ ahọrọ abụọ rami ihe niile na-aba uru ọya ka ọ dị ka nkwue. kedụkwana ihe mere iji họrọ akpụ kedu ihe mere iji họrọ akpụ ihe niile dị na ya bara uru mgbe akwụkwọ ya bara uru mgbịrịbị ya bara uru akpụ ọ ga-enye mụ gị duru ego enye ndị na-azụ ezi ha were akpụkpọ ya na ndị a na-azụ ezi mbụ amụ ahụ na 6 months akụ amụ ọzọ agbakwara nkwụ ihe niile dị na nkwụ bachara uru ọ bịa ihe m ga-eme. ndewo ya gaziere gị nọ obisko ya bụ chere obi gị adaala ụda na mgbede a ọ n'ebe ahụ Uchechukwu Uche Nwagodo eti okwe rie okwe ntikara ekele m mgbede ọma nwoke ọma Uche atụmatụ n'ụtụpụ amagbula onwere ma ihe gabara mmadụ uru uche nke mbụ okweghị penapụl nweta ala anazụ penapụl nkwụcha mkpụrụ mbesị m ga-ewepụtara nwata ebe ọ ga-anọ mwepụta nwata ebe m ga-akpụ plantain ma gajere akpụnụ nwetara ka akpụ ahụ ụdị ma n'oloyo ma garị o ma abata abata ka ahụ ndị na-eje ebe abata n'isinu ndepụdụzi ya ndepụdụzi ka na-enwe ike na-erere m ya anụ. mana chere kene o ihe ị na-akọwa ihe ndị ị na-akọ ọ ga-enyenwu gị ụdịrị ukwutukwu ego ị chọrọ maka Chineke nna gị nwa ahụ gbuo plantain ya buru abata ime ahịa nwa ya ndị ha buchi abụọ ya ha abụọ ya paspas ọ na-awakpụ iburu garị ga metara ekuku na ndị mara bụ kena ma akpụgụ ma garị gị oge eru ala sef gị sọpụla ya gị nọtara onwe gị nụ penapụl ụdị penapụl hot cake na penapụl hot cake ibe ha na-aja na na-akpa ya aka iwepụta na plantain butere ime ahịa ya nwanne ndị mara bụ kee ya nwanne gị buru milions na-alanụ. ndewo ya gaziere gị nọ onye ọma ọ n'ebe ahụ na mgbede a mgbede ọma Uche Clever and Ada Clara. ndewo aha m wụ Unity onye na-esi ilete na-akpọ Ọnịcha Road. ọ bụrụ na inye m ukwutukwu ego na obosara ala nchọ ihe m ga-eji ya kọọ nke mbụ aga m akọ plantain nke abụọ aga m akọ akpụ nke atọ aga m akọ akwụkwọ nri nke anọ aga m akọ ose n'otu ugbo ahụ isi obosara ala one plot. ị ga-edivide nụ ya aga m edivide ha ga-enwe station by station, planting station, pepper station, ugu station, then nwekwa akpụ station. And akpụ ga-agbawo akpụ nke ga na-eme every 6 months m gụọ ya 6 months enwere akpụ a na-abụ every 6 months ịbụọ ya gagbachikwa ha again 1 year ị na-abụ ya 2 times in a year. So ọ bụrụ na ime ya ebe ibu ị ga-ahụkwa ọtụtụ kọntri like Indomie dem would like to come and ndị na-eme Indomie ndị na-eme ọdị supageti a ga-ha like ịbịakwa ka gị na ha kwubie ọ bụrụ na ime ebe o buru ibu a ga-like ka gị na ha kwubie that means gị na partners with company now a ga-adazụrụzie the same for you na-eji a manufacture so ahụ ihe ga-eji ya mee. ndewo ya gaziere gị ịma nwaanyị ọma otu ihe m ghọtakwara n'ihe a nwoke a na-akọwa bụ na ihe ọbụla onye gaje ịbanye na ya ọrụ ugbo ọbụla mmadụ kpebiri ịbanye na ya ị ga-ebu ụzọ tụlee ndị ga-azụkwa gị ya ama m na-aghọta maka na o nwere yes ihe ị na-akọpụta nwere ike ịdị mkpa mana bias anaghị adịcha mgbe ụfọdụ ịkọpụta ya ibu ya garịa abụrụ gị gịnị nsogbu o nwere ihe ị ga-adị na-akọpụta ire ya ire abụrụ gị gịnị nsogbu mana ị na-enwe bias ikekwe bias ga-adị na-achọta dị gị iji wee maa atụ onye ọbụla na-zọrọ plantain ọkịrịma ha look at you mgbe ụfọdụ bias na-abịa na farm gị bịa were aka ha gburu ihe ha gbutere gị na ha negotiate ye price ị nwere ike gị sụrụ akpa ọma gị si ha gbuo nka
agbara m gị eziokwu gbuo nke a egbucha aha ya kpam gị na ha anọrọ ebe ahụ negotiate price eburu ya mee gịnị gawa ị hụla na ire ya mee gịnị ọra ahụ gị ahụ mana o nwere ihe ị ga-akọpụta ire ya bụrụ wọ mgbe ụfọdụ ị na-akpachapụ ya anya ya nọrọ gị n'aka mee gịnị mebie ama mme na-aghọta ebe anyị na-aga ọzọ dị ka ibe ya wee bụrụ ị ga-agbalịkwa tụlee ihe ọ ga-abịa ịkọ ọ gaghị ewecha gị ihe dị ka 2 years iriwe uru ya ị ga-anọ ebe ị na-arụ ọrụ rụkata 2 years or 1 year you know appetite iji eru uru ihe ahụ agbọ ike agbọ gị mana tụlee ihe ọ bụ na before 3 months 4 months ọ na-enye gị return ị na-ahụ evidence ihe iji maatụ kukumba kukumba na-eme ngwa ngwa o nwere alaka o si Chineke mee ebere ya epuo kpam chere aka nye ya 2 months or 3 months kukumba amịwala ma na-erukwa dị 2 months or 3 months ọ mịwala dịka ọ na-amịkwa gị na plant kwa anọdawa amami na aghọta ihe ndị a ka ị ga-ebu ụzọ mee gịnị kọnsida ọ dị oke mkpa o wee bụrụ ya ewo nke a kụchapụla bịa ka ị ga-agbalị kpọghachi ya na Facebook anyị Reverend Victor Fidelis ọ si ihe ọzọ ga-akọ wuji amami na aghọta ka ọ dị ka anyị hapụgodi ozi gị ahụ Flozik ọ si mgbede ọma Uche na Clara na ya nwa ga-akụ jinja kụọ nke a na-akpọ turmeric ọkwa ya maka na ihe ndị a dị mkpa iji esi nri kwa ụbọchị ọbụla a na-ejikwa na ya arụpụta ọtụtụ ọgwụ dịgasị gịnị iche iche na imetakwa na onye ga-ego ya awụghị nsogbu Chima Uchenna ọ si mgbede ọma Yuna si na-enye ya obosara ala buru ibu si ya were ya kọọ ugbo ọ ga-eji ya kọọ nkwụ ababụ pineapple na aṅara garden egg hụnanya nke a makwara mma nke a mara mma anyị ahụ na nke gị na mgbede a Gabo Udezi ọ si mgbede ọma Clara na Uche na ọ ga-eji ya plantation ọ ebe ọ ga-awụnye ihe niile Charles Udochukwu si mgbede ọma Uchenna na Clara na chicken ahụ anyị na-ekwu okwu ya na ọ bụ nke ya na ndị ọ ga-eteke ya to court gịnị ka ị na-akụ Clara o biko ndị midia anyị tinye ha n'ọkụkọ ahụ ka ị nwee proper look tinye ha n'ọkụkọ ahụ onye a na-etretin anyị ihe a wụ tretening lee ọkụkọ a ị gaa na Facebook anyị ugbu a ga-ehụ ya lee ọkụkọ a mụnwa manyere ya eriri red o nweghị onye ọzọ manyere ya ihe a wee eriri akwa eriri okpume a ka m ji manye ya lee ọkụkọ a lee okpu ya mkpu n'isi ị ga-ahụ na ebe ekpu ya ka m si gụpụta eriri a atọ is the same thing kedu ihe ị na-akọ ọkụkọ eriela nri gbaa gị na-akọ ihe ị na awa fa na awa chicken isi m kwere gị na-akọ ihe ị na-akọ ị gaa na Facebook anyị lezie ọkụkọ anya ị ga-ama na ndị iro bịara bịa nwụrụ ọkụkọ ahụ ebe m bi gaa ihi agwa gaa litọọ ya thank God na ọkụkọ abaala maka onye ọgwụ bịawa ya weta evidence ọ ga-prove ya beyond the reasonable doubt. Thank you n'isi na ihe awa ọkụkọ ahụ nyezie m ị ga-enyere m ego ị ga-abalansị m money m njiga mee anyị regodi ọkụkọ anyị agaghị erepụta nwa ego iji eme kesi na polisi n'ihi ya otu ọbụla ọ masịrị gị na ha unu esetụlụọ yes after my effort ọwụ m maka ime gara effort ahụ nwere mgbe m dunyere gị sị gị jee repọtụ ya ihu na akwa ihe na-eje eko okwu that is why some people you don't need to help them. I was helping you. Agbara m gị sị gị helpụ m ya wụ iji chee ego iji eme kesi iwepụta ya ka azụ ọkụkọ rụra gị ahụ. Uche, why are you like this? I beg your pardon. Hey, Chineke. Charles Udochukwu wee na-akọwa na ọ ga-adọkpọrọ ngo ụlọ ikpe ana m atụkwara n'oge ụjọ na-abịa n'ihe gbasatara ihe ọwa asị na a ga-akọ na ji ka ya nwa na onwe ya ga-akọ Mmesoma Chukwu Hadasa aha nke awa aha ọ dịcha ka aha ndị Ghana ọ sị ndị ọma ndị ewo anyị ekelekwala gị nọ Mmesoma Chukwu mgbede ọma abụ m Eukarya nke tinyere a na-ele Uche na Clara, good evening. Evening. Echi m ụmụ ofe egbu na-akpọ
enye m obosara ala buru ibu na reasonable amount of money tu m were mepụta ihe m ga-eji emepụta wụ banana Okay. banana number 1, number 2 ụgụ, number 3 akwụkwọ ofe. Okay. Ha mechaa mkpụrụ atọ ma ọwa anọ asị gị 200 naira at times 500 naira. So gị were eme ị ga-enweta ezigbote ego. Okay. Ma tomatoes m ga-emekwe tomatoes, m ga-emekwe osu, m ga-emekwe garden egg. N'otu ala ahụ ka ị ga-edivide ya. A gara edivide, ọ ga-anọ in phases. Okay. A ga-edivide ọwụna ofu ebe ka a ga-arụcha ihe ndị ahụ. So m ga-achọtakwa speshia akpụ. Enwere speshia akpụ na eru owe ga-abọ ya within 6 months. Enwere nke m mere na village. Gị bọọ ụkwụ atọ ọwa nnọ ya eju baro. So gị chọta that speshia mee ya within a space of time ị ga-realize the money enyere gị. Okay. Otu a ka ọ ha m n'ọnụ. Ndewo. Ana m alaiki program unu. Ndewo. M na-ajụkwana isi Chineke na-enyere unu initiative unu ji na-eweta ihe a. Ya gaa n'iru na-agọzi unu. Amen. Mmaji furu mmaji. Amen. N'aha Jizọs. Amen. O nwere ihe o mere anyị nwaanyị ọma, o mere ka anyị chọta ọkụkọ anyị na-achọ achọ. He's the king of joy. Is- Praise God for that. Hallelujah. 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 Ọ bụ ihe Chineke God is na-eme good. all the time. Otu a ka ọ dị. Gaa n'ihu were ozi na Facebook anyị. n'ozi nke si n'aka Dominion Chimezie ọ sị ya sikwa na Douglas. Okay, Dominion Chimezie ọ sị mgbede ọmụche ọmọkịrị na Clara Ọmahi. Ọ gị nwa wa Ọ sị na ọmọkịrị. ọ hụrụ enwerem ọkụkọ ahụ na Douglas Benjaminze ụnyaahụ ọwụghị ọkụkọ. na mgbede ụnyaahụ. Ọ ga-awụ mgbe ọ na-emekwa mkpagharị o. Ime ọkụkọ a gagburu onwe ya. Ime olu kuru taya dị mgbe anyị hụrụ ya this Afụ ya, afternoon. Olu kuru ọkụkọ taya. na-eme ka onye nwe ya nwanyị ọ na-aga na ọ gagburu onwe ya. Na nke a si n'aka Oluchi ngwa ọpara osu ọgwụ Oluchi ngwa ọpara ha aha akakwawo osu agwụ ọ sị na ọkụkọ nke ya na-efukwa efu Okay. mana nke ya katọ nke a dị too big. Chọwa nke gị. Chọwa nke gị. Chineke mere anyị ya ga-emekwara Ga-eme gị ya enu. na nke a si n'aka injinia Ibe Charles Chimdi Osuche na Clara na afọ awụ ahụ n'ọkwa ka ya o Look at you. eh Look, kwụsienu ya ike. aka ịhụ na Kwụsienu pụta n'ọgbọ. Ọwụ ịbịa gị nọrọ n'azụ na-edehu ya. Ọwụ nke gị. Pụta n'ọgbọ weta evidence. na nke a si n'aka Samuel Gabriel ọ sị Uche ugboro ole ka ọ kpọrọ gị Samuel ka m kpọọ gị dị ka esi kpọọ gị n'akwụkwọ nsọ. Mgbede ọma o. Uchenna ọmọkịrị. Ọ dị egwu. Gaa n'ihu nwoke ọma. mgbede ọma Anyị dị mma o. Ọ Prince Oshi Bishop na-akpọ. Ndewo. Asị m ego ahụ bata m aka ya na ala ahụ. Ndewo. Kukumba. Oke, ị ga-akụ kukumba. Ụmụ nwaanyị na-ala kukumba, ọ na-aga ahịa ọfụma. O chi m. Ọ dị egwu. Gị nwa na onwe gị ọ wee like hụ kukumba. Ị naghị akọ kukumba ka ata ya ata ka o nwere anọda tin ibu n'obi na-akọ kukumba. ekwanụ m Ma ana m ebuga na ndị na-aka azụ ya ka m ga-ebuga. Aga m ebuga n'ebe ọ ga-akụ m njọ ahịa. Oke. Ọ dị egwu. Ndewo. Onye ọma na kukumba. Ọ n'ebe ahụ na mgbede a. mgbede ọma Mgbede ọma. Ndewo. Ọcha ka esi nwamba ga-akpọ. Gaa n'ihu Charles. Eche m na ihe ga-akacha mma wụ unperishable foods. Like uche ikwu okwu pọpọ na pọpọ ga-aka ya kata ọ ga-eperishi ugwu. Isi na ndị ahụ na-awụ harvestita ya ha nwụ na o mebiwele. Ihe eji echekwa nnachọ ịkpa ha. Ihe eji echekwa si ụmụ food ndị a. Ngwa cherekwa ka m gwa gị. Ọ dịghị mma. Ọkwa ịka nọ ya. Anọ m ya. Ị hụrụ tomato a na-aka akọ a na-ere ere ọkwa ịmakwa na ọkwa perishable goods dịka isikwa ekwu ọkwa ya. Yes, na. Ihe matara most n'ihe ndị ahụ ịchọta ndị buyers. Ọ bụghị otu buyer o. Ịchọta buyers ga-adị standby maka na ụdịrị ihe a ihe dịka pineapple ị na-ekwu okwu pineapple pọpọ
tomato ụmụ ya ihe ndị a na-anaghị ara ahụ achara ala ha tupu ị na-aghọta ihe na-eme emebiwele ha wee nweta bias ọ bụghị otu bias ndị ga-adị standby o nwere ala ka o si chaa ha abịa wọrọ ya otu ihu mana ka m wepụta ị gaa n'ugwu Awụsa ị gaa na Benue steeti ịhụ mango na-emebisinu ịchọrọ ịgwa m na ndị ahụ enweghị bias. Okay. The market is saturated. Market is saturated. That's why anything in again into must have the capacity to test and process and store. You don't process and store, you are in danger. On here, clarity, the buffers now. Unless me try ihe ya best here. Oh, to share me and boy and boy, make cake, easy make cake. So if you don't have the capacity to harvest, process and stuff, because we process again give way about value addition. All of that value addition is the go. Only one value addition, you will have problem. You feel that no population of that go buy. Aka now. Thank you. Ndewo. Awọtara m ebe na-aga iji okpo mana gekwa ntị ka mkpughe akwa ya ka o doo gị gịnị anya ịma asụ onye mụtara nwa ọnya juru ahụ maka oge esi eme gịnị ekwu ya tupu gị baa na the business echere na ihe mbụ ị ga-emewe ị negotiate with bias amami na aghọta tupu gị baa na the business ịkọ pọpọ ịkọ tomato ịkọ pineapple ihe mbụ ị ga-ebugodo ụzọ mewe ị negotiate with gịnị bias ga-adị gịnị standby maka na ịma na ihe ndị a na mmadụ anaghị anọ o nwere ala ka isi oge ya eruo ya achaa tupu ị na-eme na wawa ị nwere ike gbuwe oge chi efe ofe o mebiele amami na aghọta ọ dị ka achịcha bread ị hụrụ ndị na-eme bread ha na-make sure na bias dị gịnị standby maka ị gaghị eme bread gị hapụ ya na-anọ ọtụtụ oge ya na-anọ ihe dị ka 1 week gị mana amami na aghọta ebe anyị na ezigbo bread o anaghị m agbakwa gị nke eji kemịkalụ ugbuo ndị ka emeghị ugbu ọtụtụ n'ime ha uche bread ga-anọchi otu izuụka izuụka abụọ omebibe ịhụnanụ ya n'ihi ị ga-agbalị nwee bias ga-adị standby ya na-apụtagasị ngwa were onye nke a were onye nke amamme na aghọta ọ na-azụ ọsọ otu a ka ọ dịkwa ebe kukumba na-emebikwa mana ọ na-anọtụ ọdụ nke ahụ na-eme gịnị nke ahụ na-anọtụ o wee bụrụ ya mgbede ọma uche na-atụlara mgbede ọma ahụ ndewo onye na-agba gị Wuchukwu Emeka ọma esi m Abacheki ebe ma Imo steeti okay na kemgbe m na-achọ ka anyị line ụlọ redio n'ọrụ na-abịa elu na-ege anytime biko my brother eme ọrụ gara off from air on this line ka mata ọ na 900 ka na-ege biko o ya dịghị mma o ndewo biko emeka m nwa na ọrụ ugbo ihe m ga-ere ga nrụ ọwụ plantain okay ma ọ akpụ ji akpụ ma ọ ji ọhịa m ga-eji eme okay ya adịghị ma o kele nka ahụhụ ọkụkụ na-ahụ n'ebe ma anyị ahụ na ya ọwụhụ nke anyị ọwụhụ nke anyị ka hụrụ n'egbe ma ọkụkọ anyị anaghị agaru egbe ọwụhụ ọkụkọ anyị ọ hụrụ ihe ọzọ nga n'ihu na nke si n'aka ụwa ndụ Chinelo Lilian ọ si mgbede ọma my wonderful people ọ si uche o na ka ihe ọkụkọ riri o ji bịa nnọọ buchazi ibu like this ọ feed ọkụkọ nọ uchezikwa n'ike ọ feed ọkụkọ Chinelo si road safety egbu ịnụ na ọsọ feed ka o riri Chinelo ị gaghị ata anyị ọkụkọ ngilishi faw na-eto fomfom na nke a si n'aka Tina Obi ọ si uche na Clara mgbede ọma ọ si uche o diso na chicken ọ gagbuola onwe ya Tina si ọgbakọ aga m ihe anyị ga-ejisi ike pịa ya ụtalị anyị ga-apịata ya ụtalị ọ na-aga ije itude waka ka si n'aka John Paul ọ si this husband and wife again na ka si n'aka Justin onye wụ husband ọ si mgbede ọma n'olulu kwukwara very sharp ndewo ka si n'aka Happiness gịnị ka nwa ọ si na ọkụkọ ahụ na shege ọ dị egwu ọ na-ebe ahụ na mgbede a Ela uche na class. Ndewo.
Ei, ị ga-agbalị kpọghachite nọ ọ n'ebe ahụ. Hello, Uchenna Clever. Ndewo. Ọ gị na-ebu kashi mbise. Ndewo. Clara, n'otu imere. Adị m mma mgbede ọma. Ya bụrụ m m ga-eji ego ahụ were eko ụgụ. Okay. Ụgụ na water leaf. Were eko ezigbo ụgụ gbakwuorie mmiri. Every day ma bịa na-eleta efosi ahịhịa. Okay. Oge ruo ma akpọ ndị baya ha were moto bịa chaa ya. Chaa one side chaa ma water leaf. Buri ego ka ịwọchị ime owere na ụgụ na everything na water leaf na-agawa ha. So ọ ihe m ga-eji ego nke ahụ eme. Ndewo. Ya gaziere gị n'onwe ka ọma. Clara, onye nke a nwere ebe ọ rụtụrụ aka masị. Ị hụkwara ụgụ na water leaf? Ee, ọ na-aga ịgbata iche o. Ị hụrụ ụgụ? Ọgwụ onye ọbụla na-adị mma ịkpa aka ụgụ ọ na-adị mma aka ọbụla ịkpa ụgụ. Enwe ndị ga-akpara gị ụgụ ya nwụ ha kpagbuo ya. Enwere ọgụ ji asọ aka. Iminere? Ee. Mana water leaf water leaf na-aga ahịa o. Ndị mmadụ na-arọsh kwa ya. Ịma otu ihe ị ga-aghọta ebe water leaf n'ogodo ihe awa ahịhịa. Otu ọkacha n'oge udu mmiri otu a. Ị ga fom. Otu aka ya otu a akpọrọ gị 200. Otu aka ya otu a akpọrọ gị 300. Otu ogo nwere aṅụrịọ. Imagine fresh one. Uche na ha bịa fajucha ya osisi ahụ n'ime bịa were akwụkwọ ya ọsambodo ahụ tinye 5 m'ọhịa. Agwara m gị eziokwu. Ọ ga-aga ahịa, ọ ga-azụ, ahịa ya ga-azụ ịnọ. Ọ n'ebe ahụ na mgbede a. Mgbede ọma. Mgbede ọma, Uchenna na Clever. Ndewo. Clara, mgbede ọma. Mgbede ọma nwoke ọma. Onye ga-ekwu okwu n'ikpeazụ okwu na ihe nchiri. A situation like this, ọnwụ ụgụ. Okay. Ihe ọbụla bụ vegetable. Ma ụgụ ma water leaf ma ele anya scent leaf. Ma eleke ndị Scent leaf ya bụ nchụanwụ ọkwa ya? Nchụanwụ. Ihe ọbụla bụ vegetable. Anyị na ihe ngeji echi ụzụ nke ahụ. Ị hụrụ data ụgụ ahụ? Ị ma na ụgụ mkpụrụ last year aka m na-eri ọpụtụ na. Ị hụ na nọ? Ericha na last year mmiri ezo ya apaghachi ya. So ụgụ something ọwụ even every minute of that land even gị na-agba ya mmiri sef from year to year. Ọ ga na-eme. Kedụkwanụ maka ụzịza? Ọ ya ihe ọbụla ọwụ vegetable. Ihe ọbụla ọwụ ụgụ ma ụtazị ma water leaf ihe ọbụla ọwụ ya aga m akpọchi ya ekiri. Ndewo. Ma nke na-aga ahịa aga. Ihe ya na-use every day like this. Ndewo. Ya gaziere gị nọ. Clara o. Ị hụkwara ụzịza? Nwa nchọnchọm ụzịza otu a Clara akpọrọ gị 200. Ọkwa ndeke wo sambodo uche iweta original ọhịa ndeke wo ọhịa ọkụkọ Igbo ndeke. Ushi ya ihe niile agụta ụdị ndeke chabụrụ erega. Ihe emebiele. Ụtazị. Gị nweta ọkazi. Ime ya wụcha vegetables. Ezigbote ya ndị ịkọcha ihe ndị ọkazi iwe aka emetụla. Eziokwu. Ọkazi na-adọ ọnụ. Ahụna m ịma anyị nwere ya na village anyị nweta ebe ihe a na-akọ. Ya akọ wii ọ na-akacha eme n'oge ọkọchị ya akọ wii. Aha gị ụkparawa. Ị ga na mkpanye. Gị nwe osisi ebe ọ na-akala mbụ filie free. Ama m na-aghọta. Gị bịa ịma kedu ihe na ụzịza. Ụzịza ji o ji emekarị nke ọma n'akụkụ aja. Iwere ya otu a mepagide ya n'akụkụ aja ma ọ bụ chọọ ihe ị ga-prepare yara ebe ọ ga-adabiri. Ya na-eto fom. Ọkazi na-anọtụ ọdụ. Ọkazi na-eteke time. Nke ahụ na-eteke to nwere ike itekecha 1 year. Ya bịa build onwe ya gbaa. Hapụcha. Ego dị n'ihe ndị a. Ego dị na agriculture ọwa inwekwara obi ime gịnị ime ya. Many people adịghịzi ntere. Onye ọbụla wụ shop. Onye ọbụla wụ shop. Nkụzi a na-ekwu okwu ya even n'azụ ụlọ gị nwere ike iji azụ ụlọ gị mee ya. Mee ya. Ọ na-enid too much ala. Stress ịbịakwa America mewe nke. Ya ọ rigoro ha na ọ rigorola. Kedu maka ụtazị? Ụtazị a na-achọ ya achọ. Kedu ebe ị hụrụ ụtazị? Asị gị ugbu a ngwa chọwa ụtazị. Ị mana Uche ka m welitere echi obere ihe asị m 500. Look at you. Ị hụkwara na ya anya. Mana ụtazị ọwa na-ekwu okwu ya. Ị gaa na village mo. Back ya do na-eru free. Chem bịa no village unu. Yes,
ihe eji ya eme ebe ahụ ọ na-eru ọ na-emerụ onwe ya na-etoro fomfom na-ele ya Oh my God. ihe a na-eji amata ifopụ ya otu ya agba mmiri dị ka abụ mmiri white. ama m na-aghọta mmiri white dịcha ka abụ ọ dị egwu ọ dị ka milk ka ọ dị gaa n'ihu nwaanyị ọma na Facebook anyị n'ozi nke si n'aka Nancy Chichi Kiaran. Okay. Ọ sị Clara na Uche na anyị wedon. Ọ sị na Uche nọ na ihe omume anya ji amasị ya. Ndewo. Ọ na-eme ya obi ụtọ. Ọkwa ihe mere n'ụjọ ọ na-agbajọ ya mgbe ọbụla anyị na-eme ya na onwe ihe ga-eme ya agbajọ ihe omume anyị. Ọ sị biko na ele ọkụkọ ahụ gaịdị ya ọfụma maka ọtụtụ anya nọzi n'ọkụkọ ahụ. Thank you so much. Ị na-agbanụ m agwa agbala m ịnụ Nancy ama m onye nke a si n'aka aka kpuchi ọnwa Bonaventure ọ sị mgbede ọma Uche na Clara ọ sị ihe m ga-akọwu ụzọ ihe atọ aga m akọ ala ụzọ atọ aga m eke ala ụzọ atọ nke mbụ jiọkọ plantain ọzọ wụ ahụekere granọt na nke ọzọ wụ gịnị nkwụ palm tree n'ihe ndị ọsị Uche gịnị ihe dị na nkwụ na ọ bara uru azịza ị ga-esi nga nweta azịza nweta mmanụ nweta akị nweta abiribo Uche n'ikewa abiribo ya nwama kọọrọ ya abaribo o nwere ike iwe olu ndị ha o wee bụrụ ya divine Jude ọ dị egwu ka ọ dị Julie Gold ọ sị mgbede ọma Uche na Clara na ọ ga-aga for plantain ya na kukumba ndewo ya gaziere gị n'uche onye adịghị ya njọ ọ n'ebe ahụ mgbede ọma ndewo Clara nwaanyị eze ihe ọzọ mkpọka mere ọ dị m mma mgbede ọma papa ebube kwana ekwe ma dị TV ya ebube dị mma gaa n'ihu ịnụ oke biko maka ahụrụ na-ekwu anye m otu ego ahụ nyekwere m obosara ala eziokwu onweghị ihe m ga-akụ ya n'ahụ mkpotu ihe gbasara jinja jinja ọkwa ya yes ga-akụ ya jinja ọ ga n'ime ebe a jinja ọ ga ime ebe a yes mba o meghe emeghe ọ na-eme n'ala anyị ebe a ndị irete ụmụ nwaanyị ndị amị ndị nnọchi ebe ahụ ị ga-enye na-agbaje irete Coca-Cola na-ele anya aka abụọ ị ga-anwụcha jinja ọnwụ ya nwunye emere da saịd ọnwụ nke ihe otu saịd ya ọbụm ebe a so anụda wanụ kwa m ga-akụkwa nkwa ihe gbasara so nkwụaba so ọwụ ụzọ ihe abụọ na ahụ enweghị mma nwunye nwere ike iji ego ha eme ndewo Uche buko ka akwa na ọkụkọ ọhịa ịchọga achọga agakwana anyị ma nwoke ma nne so that ka anyị mara ta esi n'anya ọ wụ nnekwu ọkụkọ nnekwu ọkụkọ ya kwe ya nwa nwa ọkụkọ tụrụ anya ọ wụ nnekwu ọkụkọ mara mma dị nwa njerijeri na-acha ọcha thank you ọ n'ebe ahụ Uche na Clara ọnụ ọha Uche metela ụka olu nke hichala olu nne m mgbede ọma ọ dị egwu nwata Clara ele otu iri adị m mma mgbede ọma Uche na le o nwere m chọrọ ịjụ gị biko asị m ajụ onye ga-enye m ego ka enye m ala ka ebifele ebe ọ nọ nye m nọmba imagination mewe imagine ọ n'ebe ahụ na mgbede a ọ nọ ya Uchenna Cleva ọnụ ọha ndewo ọsapi eshumod amapụ okike akpọga n'ijisi iko anọ m ya ana m ege nu ịma na akpọga ya anaghị enwete so onye otu anyị gaa ihe nwetaghị ihe ụnụ ya ga-emenụka ogige iji bịa n'okwu nye ihe akakọ iji ejuru ọbara abara egededo na ihe gbasara ihe akakọ kemgbe ọsọ aga m eche onye ahụ bụ ụzọ n'ihi na ala enyere awụ ejipụtara obosara ala ya ọ ga-ike okike iji hụ data ọkpụrụ ihe ndị ka ga na-enyegodi ya ego na nke ndị ka anyị akwa n'inye ya ego n'ọbịanihu heri ka jafụ heri ka ebe den gịdakwa heri ka nkwụ ihe enwere ike ịnọ ọzụga tupu ya enyewe ego nke aha nọdịje eke ya gabịala ihe gbasara ụgụ na granọt ha ka kọọ karakarị and ala e nyere onye ahụ ezigbote obosiri ala ihe awụhụ ha ga-ekọ
ikekwe ya wụrụ from ya to ya ọwụ ihe gị ijegharị ka ebe 1 or 2 hectares so that mgbe ọbụla ihe ndị ahụ ụmụ pụtawara ya na-eji moto na-evu ya ọwụwụ ihe gbasara nwa were eje n'ahịa ihe ya wụrụgba ọgwụgwụ enwere ike ịkpaju ya 1 tipa or something like that eburu ya jee ahịa so ha ka akọ ijuru eju ọwụwụ onye ịgbachiri ike iwe onye nwere ike imebipụ ọrụ ahụ ma ya wụghị otu ahụ gị were ego nye onye ahụ ya erie hụ fọlọtin ahụ sapi ekelele m ya gaziri gị sapi uche onye adịghị ya nje uche bụ akpa onye ọbụla nya nke ya ozi akakwala nkọ na Facebook anyị ahụ na nke gị Sandra David ọ sị na ọ ga-eji ya mepe potere ebe ọ ga-azụ ọmmanara animals ajụjụ wee bụrụ ọkwa anyị gwara gị sị animal adịghị na ya kedu ugbo ị ga-akọ gịnị ka ị ga-akọ ọwụghị animal ọsọ ọmmana of animals anyị ahụ na nke gị Obinna Nwaọba ọsị mgbede ọma ma pepe chioma ihe a na-achọ achị zuru m ụta ọsị oge emeghe ebe a na-azụ azụ anyị ahụ na nke gị Mike na-egbu ọsị mgbede ọma Uchenna na Clara aha gị bụ Michael isi mbieri zibata ozi gị ọsị gbasara ajụjụ anyị na mgbede a na ọ ga-akọ ọka na egusi n'ihi na ha dị egbu oge na-aka oke anyị ahụ na nke gị Nkem Juliet ọsị mgbede ọma bụrụ Uche na Nti Clara nọnkụlụ Uche Chineke emekwala ebere na ọkụkọ ahụ alọghachiela ka m hapụkwa ikwu na Clara gburu ya ọkwa ị na-aghọta na Thanksgiving anyị na-ekwu okwu ọ ga-awụ dọbụl gịnị ka ị na-akọ look at you na enwe wonderful day anyị na-ejikwa ohere a na-ezi gị Sunday ka m ga negotiate with pastọ ahụ na ọkụkọ ọwa anyị na-achọ achọ na anyị alọta pastọ ahụ na-emecha nke onye nwere anga issue gịnị ka ya bawara na Thanksgiving ọ naghị aghọta ya na ọ bakwara zicha ndị minista ndị bachakwara m na-ele ya ya na-eme ihe mbada ọdade m na-ele ya ebidobe bawa mba Divine Chijioke ọsị Uche na Clara na anyị na-eme nke ọma na anyị jisi ike Chukwudị ihe dume ọkwa ya ọsị mgbede ọma Uche na Clara na enye ya ego nye ya obosara ala na ihe ọ ga-akọ bụ nkwụ aba pineapple ya na kukumba na watermelon na ha dị easy to sell ha na-ekpa na-emebi gịnị ngwa ngwa Adachukwu ọsị Uche this your chicken this is your chicken thank you oke ọsị ihe awụ my chicken thank you ịma ka ịhụnanya ya ya gaziere gị nọ Adachukwu ọsị ya nwa ga-akọ plantain ya na nkwụ agrik isi Shell Camp dị na Obinze Barak zibata ozi gị ọsị mbedo anyị ahụ na nke gị ozi gị aha gị adịcha ka nke ndị France ọsị Uche na Clara mgbede ọma na ị ga-akọ ọka ya na akpụ ọkwa ị na-aghọta ị ga-akọkwa plantain ka ọ banana oke ọsị onye kọrọ plantain ka ọ banana lekwa ya lee ifufe na sọrị ga-abụ ahụ onye ahụ ihe i kwuru bụ eziokwu mana anaghị asọ mgbagbu eme gịnị aga ọgụ ọtụtụ mgbe ofufe efewe plantain ọ na-anọ n'ala ọ na-ebutucha ha too much na-ebidokwa n'isi especially that first rain ahụ na kpamkpamkpa anyị ahụ na nke gị ahata nke ewesowo m ụlọ ọma ka ọwa aha Awụsa ka ọwa aha Igbo ọsa so much like your program na Chineke gọzie anyị ya chekwa akpa anyị ma nyekwa anyị iru ọma amen ka ọ dị Igbo mụrụ ka ahata nke emesowo m ụlọ ọma aha ya makwara mma ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ nọrọ ebe ahụ agagharị ka anyị jee nnọọ agbapụ ya ọsọ jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya nọrọkwa ebe ahụ agagharịkwala FM Eko FM 100.7 Owerri anyị Igbo mụrụ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya
atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Wenesde abalị 15 nke ọnwa asaa afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Eke na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lechaa anya wee si oke ka m malitekwawa okpu na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na ndị obu egbe awakpola ebe a na-ele ule neko na steeti Kogi tọrọ ụmụ akwụkwọ 4 tọrọ otu onye isi ụlọ akwụkwọ prịnsịpal na otu onye ọrụ neko larie ị ga-anụrụkwa na ọchịchị etiti Naịjirịa ebulatakwuona ụmụ afọ Naịjirịa bi na mba South Africa ị ga-anụrụkwa na ọrịa Ebola asụkwuona ọtụtụ ndị mmadụ ịkpakpọ na mba DR Congo ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa onye gaji iwetere gị ya bụ akụkọ ụwa bụ mụnwa na onwe m Uchenna Clever Godwin Ọnụọha ndị obu egbe anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Tuzde wakpo otu ụlọ akwụkwọ sekọndịrị dị n'otu obodo ọwa ma dịka Ọdọ Ekina bụ nke dị na kansụl ime obodo Dekina nke steeti Kogi tọrọ ụmụ akwụkwọ 4 otu onye isi ụlọ akwụkwọ prịnsịpal na otu onye ọrụ otu ule neko ndị uwe ojii steeti Kogi kọwara na ndị obu egbe a kpara ya bụ mkpamkpa dịka o ji nkeji iri abụọ na ise gata elekere 5 nke mgbede ụbọchị ụnyaahụ bụ Tuzde dịka ụmụ akwụkwọ ndị a nọ na-ele ya bụ ule neko dịka ọ na-ekwu okwu gbasara nke a onye otimkpu ndị uwe ojii steeti Kogi bụ ASP Salihu Oyisa Afusat kọwara ọhaneze na ndị uwe ojii steeti Kogi azọpụtala otu onye n'ime ndị a atọrọla atọrọ na ka ọ dịkwanụ na ndị uwe ojii steeti ahụ na ugbu a na-epigharị ọhịa na ụzọ ịhụ na ha zọpụtakwuru ndị ọzọ ka nọkwa n'aka ndị obu egbe a. ụlọ ọrụ na-ahụ maka ọnọdụ ihu eluigwe bụ Nigerian Meteorological Agency maọbụkwanụ NIMET n'aha mkpirisi bekee apụtala mee ka ọhaneze mara na malite n'ụbọchị taa bụ Wenesde ruo n'ụbọchị Fraịde na-abịa abịa na a ga-enwe ihu eluigwe ga-adị gbii ya na egbe eluigwe gbaa gburugburu ala anyị bụ Naịjirịa. Ya bụ ụlọ ọrụ NIMET mekwara ka ọhaneze mara na n'oge mgbede na-enwere ike inwe egbe eluigwe na obere mmiri ozuzo n'ụfọdụ ebe na steeti Taraba, Borno, Yobe, Bauchi, Sokoto, Katsina, Zamfara, Jigawa, Kano nakwa na steeti Kaduna. Ha gakwara n'ihu mee ka ọhaneze mara na enwere ike inwe ihu eluigwe ga-adị gbii na mmiri ozuzo ga-amalite n'ụtụtụ n'ụfọdụ steeti ndị e nwere na ndịda ala anyị bụ Naịjirịa bụ nke gụnyere steeti Lagos, Ondo, Ogun, Oyo, Rivers, Bayelsa, Delta, Edo, Cross River, Abia, Imo, Ebonyi na steeti Akwa Ibom. Ya bụ ụlọ ọrụ NIMET gakwara n'ihu mee ka ọhaneze mara na enwere ike inwe ide mmiri n'ụfọdụ ebe na steeti Imo, Abia, Ebonyi, Akwa Ibom na steeti Cross River. N'ihi ya ha gwara ọhaneze ka ha kee mkpocha na ya mara ọkwa ya ekwesịghị iri nwa mgbọrọ. otu pati All Progressives Grand Alliance maọbụkwa apụga n'aha mkpirisi bekee apụtala kwuo ya hoha na ọ bụ onye isi ala Bola Tinubu ka ha ga-akwado na ntụliaka elu zuru ọha ọnụ agaji ime n'ala anyị n'afọ 2027 na-abịa abịa. Ọ bụ onye ode akpụkpọ mgbasa ozi ọha na eze ya bụ otu pati apụga bụ Maazị Ejimọfọ Ọpara bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Ọ kọwara na ọ bụ nke a mere ọ na-enweghị onye otu pati apụga kpọpụtara ga-eji ọkọlọtọ otu pati ha azọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 na-abịa abịa. Ejimọfọ kọwara na ya bụ otu pati apụga bịara nwee mkpebi a ịkwado Tinubu
dịka ha ṅachara njụ n'aka ndị ha kwesịrị ịṅa njụ n'aka ha. Ya bụ ejimọfọ gakwara n'ihu mee ka ọha na eze mara na ewezụga ntụliaka elu onye isi ala n'otu pati apụga ga-eso azọ ọkwa ndị ọzọ na ntụliaka elu afọ 2027 a gaji ime n'ala anyị n'oge na-adịghị anya. Ọchịchị etiti Naịjirịa anọrọla n'ụbọchị taa bụ Wenezdee bulatakwuo ụmụafọ Naịjirịa bi na mba South Africa bụ ndị ọnụọgụ ha dị 308 308. Ya bụ ndị a ka ebulọtara n'ala anyị n'ihi agha mkpọrọmasị a na-ebuso ha na mba South Africa. Ụgbọelu bulọtara ndị a wụrụ ọkpajam n'ọdụ ụgbọelu Murtala Mohammed International Airport dị na steeti Lagos dịka o ji ọkara gata elekere 11 nke ụtụtụ ụbọchị taa bụ Wenezdee. Dịka ebulọtachara ndị a, ihe nke a pụtara bụ na ọchịchị etiti Naịjirịa ebulọtala ụmụafọ Naịjirịa karịrị 1,500 over 1,500 Nigerians site na mba South Africa. Ka ọ dị, onye minista n'ala anyị na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ bụ Bianca Odumegwu Ojukwu apụtala kwuo na mbulọta ebulọtara ndị a bụ n'ihi ịdị uchu ọchịchị onye isi ala Tinubu dị n'ichekwa ndụ na ngwongwo ụmụafọ Naịjirịa. Onye ga-eji ọkọlọtọ otu pati Nigeria Democratic Congress bụ NDC azọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 ọ na-abịa abịa bụ Peter Obi apụtala kwuo na ala anyị bụ Naịjirịa chọrọ ndị ndu ma nke ekpe na-akọ, ndị ndu nwere obi ọmịiko na ndị ndu na-eme ihe n'aka mkpọmọtọ. Obi kwuru nke a site n'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi X bụ ebe ọ nọ kwuo ya n'eze wara awa na ala anyị bụ Naịjirịa nwere ihe niile ọ ga-ewe ịbụ obodo magburu onwe ya ma ọ bụrụ na ndị ndu ya ga-akpa aka n'ala kpa n'obi chịa ọchịchị dị mma. Akụkọ a nụrụ ekwuola na mmadụ karịrị 2,000 over 2,000 people ebutela ọrịa Ebola na mba DR Congo, ebe mmadụ dị 754 754 people anwụọna n'ihi ya bụ ọrịa. Ka ọ dị, otu na-ahụ maka ahụike na mba ụwa bụ World Health Organization maọbụkwanụ WHO n'aha mkpirisi bekee apụtala kwuo na a na-amaghị ihe mere gbasara ọrịa na ndị ya bụ ọrịa ga-egbukwu n'ọdịnihu ga-aka nkọ. Ka nke a na-ewu ndị ọrụ ahụike na ya bụ mba DR Congo apụtala kwuo na ya bụ ọrịa efesala na mpaghara 5 enwere na ya bụ mba DR Congo. Ka ọ dị, ya bụ otu na-ahụ maka ahụike na mba ụwa bụ WHO emeela ka ọha na eze mara na arụkpu ugbu a na-achọpụtabeghị ọgwụ a ga-eji agwọ ya bụ ọrịa Ebola. Anyị Igbo mụrụ nze ma mụ ọzọ, o zochala ma gbachaa, asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede a, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede a, eji m n'aka na o nwere ka m si mee ka ị nọrọ akụkọ kwuru na ndị obu egbe awakpola ebe a na-ele ule neko na steeti Kogi, tọrọ ụmụ akwụkwọ 4, tọrọ otu onye isi ụlọ akwụkwọ prịnsịpal na otu onye ọrụ neko larie. Emekwara nke ịghọta na ọchịchị etiti Naịjirịa ebulatakwuna ụmụafọ Naịjirịa bi na mba South Africa. Emekwara nke o doo oge anya na ọrịa Ebola asụkwuna ọtụtụ ndị mmadụ ịkpakọ na mba DR Congo. N'aha ndị odee nke ụlọ mgbasa ozi redio anyị bụ ndị aka na-awọ nkọ bụkwanụ ndị ji nwayọọ chịkọba akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ. Emela ngagharị. N'oge na-adịghị anya mụ na nwaada Clara Nwokeọcha ga-alọghachi ịbịa lee ya bụ ụdara anyị tanyere eze, razie ya ka ọ dị dadarara n'ihi ya ka ọ dị
agagharịkwala agagharị